Igbo anyị abịa ikene m unu ndị be anyị daalụnụ. Taa mba akọwala unu maka coronation eme. Onwe ihe unu ga-amụta na ya, gụchaa ntị, unu ga-aghọta ihe dị na ya. Ndị iche dị na gịnị culture anyị ya na culture ndị Britain. Ọ bụ unu mana coronation a na-eme majesty a nya bụ queen na king a fa na-eme. O tego kemgbe ụwa bido, ọdịnala anyị na-eji ofu ndị ọ na-aga wee lukwe taa fa chọrọ ichenji feji edi culture fa egwu nya ofu mkpụrụ fa ejiri egwu ifuru asụsụ fa, ifuru ụnọfa, ifuru afafa fa ejiri egwu afa Charles William Eliza nya bụ Elizabeth ma ndị otu ya afa niile ahụ fa na-aza fa na-emente n'ime mfụfa ka fa ji ekọpịta ofu afa na mba ọzọ bụ onwe fa chọọ ndị na-maintain lineage fa. Ya bụ ewelie gaba na ala Igbo ihe afụ onye Igbo na-azakwa Charleston Darlington, onye Igbo na-aza William Stephen, onye Igbo na-aza Michael Jackson. Ihe afụ onye Igbo na-azakwa ụmụafa dị iche iche ma nke nwaanyị ma nke nwoke fada azazikwa afa nna fa. Ifulia nke a bụrụ mbụ ndị Britain fejiri ụnọ fa na-awụ ọkwa fa wuo ụnọ dịka agbụrụ akpụ. Ọ na-anọcha 100 years 200 300 years million years fa chọọkwa itikpo ọ dị ebe ahụ. Fa si na fa chọọ iji na-eme artifact ma gịnị nwa ịmago not their inheritance. Fada akụkpọkwa akụkpọ ọ bụ gọọmenti na-enwe ụlọ mana ifu ụlọ falụrụ anyhow fa ga-erent chi erent leche enye ele. Ya bụ abịa n'ala Igbo ka esi alụ ụlọ, mmadụ na-alụ ụlọ ya nwere ụlọ ya, ọ dị nha ọ dị mma mmadụ na-alụ ya nwere ya. Mana na Britain ọ bụ gọọmenti na-alụ na-enyezi ndị gịnị citizen ilu oge inwe ụlọ enye gị ụlọ. Ọ bụ ka fa si eme ifugo culture ta ọ dịkwa luo taa. Ụfọdụ onye nwere ego gozielu ụlọ igolu ụlọ ịma nọ nke gị, ụfọdụ gọọmenti nye gị ego ị ga na-akwụkwa ụgwọ ụlọ ahụ mana ọ ga-epe mpe obere ụgwọ ụlọ ka ị ga na-akwụ. Nwa ntakịrị ego nwa atachili ego nwa apụtara ihe ọbụla ma ya bụ na ị na-akwụ ụgwọ ikwukatazikwa anya onwe mgbe ọ ga-ewu afụ na ị na-akwụ ya ọfụma fesizia gị golie igozie nye na ntụ ya egbuolu gị na ntụ maka ikwụgo ụgwọ ya too much na-emente ya nara eji ụgwọ. Ya bụ ndị be anyị ọ dị ihe na-abụ ịma na ndị Britain ma ndị ọcha ọtụtụ ndị ọcha ịma na fa ụmụaka adị ekene mmadụ ma ọ bụ ụmụ akwụkwọ adị ekene ndị nkụzi. Ọ bụ onye nne na-ekene ụmụaka na Britain nya anti broda a na-akpọ gị afa gị. Ịbụrụ anti Chinyere a ga-akpọ Chinyere, ịbụrụ Chioma a ga-akpọ gị, ịbụrụ Okechukwu a ga-akpọ gị ama ntinyere gị anti ma ọ broda ma ọ bụ ọnkụl ma ọ bụ ụmụaka ga-akpọ gị afa gị direct wee na-agwa gị okwu. Onye ọbụla ga na-akpọ gị afa no ọnkụl no anti no ihe ọbụla. So ka unu na-amụtakwa ihe culture fa na-eme. Sọsọ culture fa bịa mebiri tebụl ilu ọnụ ụlọ ụka sọsọ ndị ojii juru ya. Ndị ọcha ada abịakebe ụka mana ọfa wetara ụka ama m ka fa sizi gba ọsọ n'ụlọ ụka. Ọ bụ culture fa mana fa ada abịakebe ịbịazịa n'ụlọ ụka mkpu nge ka ị ga-afụ ndị ọcha. Ya bụ ịpụta nwa gị liche ihe ọ da-ekenekweta nkụ ma gị ga-ekene ọ da-achọkwa iri ihe ị ga-afọs ya nri ihe maka nri juru ebe niile. Ya bụ ị na-eje abịa na alụmdi na nwunye fa ọ na-akwa afịa arụ fa agbasa ọ na-afịa arụ ifu ndị nọgide enu wee nụka nka fa na-anụzuche dị na-atọ ise isii ụna ahụ ka ụmụ nwoke fasikwanụ na divọs fa believe na kama ị ga-anwụ na di ọ na-enye gị nsogbu enye gị headache gị kwapụ gbalịpụọ na ụta adịrọlụ gị ime nwụọ na life save life ka alụmdi na nwunye mma. Ya bụ fa na-agbasakwa kpata. Ya bụ ojue isi love jue isi akpọrọ isi na anụ ọkpọrọ isi achinye ọkpa enu ọchinye isi anya mee nke ome o juru enyi isi ọ sị gị mba jos gaba iyọkwana biko ada ayọfa biko
ọkụ ya bụ ndị iche mana ndị Igbo na-ayọ biko ekweta ọ sịrị ya gị finish o finish gokwe ijekwana ihe ọbiko and fa na-abụkwa sacha dị mma fa dị eso okwu fafụkwa n'ụzọ fa na-eke na onwe ike fa bịakwa ofu mbọsị fa bịakọlịta karịa ụka pụkwara onwefa fa dị elu ilo fa dị achụgharị onwefa mana ndị Igbo nụcha gbasa ịma nlụzi onye ahụ nso ụfọdụ a na-achụgharị ibefa ifugo ihe dị na ya ọkwa ifu leta a na-ede ede na Britain onye edetereliri leta wee gwa gị ihe dị ọfishal o bidobere ọ kpọọ gị n'ekwentị ma ọ bụ gwa gị ya n'ụzọ ọzọ o bidobere ọ bụziarị kọtụ mụọ ihe detere gị akwụkwọ o mere misteki n'afa gị ọ bụrụ gị ka ọ na-edezili ihe ahụ ịma mbịa leta fa ka na-edi eluo taa leta bụ the major thing fa na-edeluo taa mana n'ala Igbo akagbuchego leta ya bụ nke bịakwara akwụsị ya baa ọzọ akwụsị ebe ọkwụ nyụrụ awụsa ọwa nwekwe nke unu na-emepụta nnọọ nke bịa unu yuzu onye unu wụsakwu ya unu ama mmenten ya nke ka njọ bụ afa nna unu na-echenji were English name wee na-abụ afa nna onye ọbụla na-eme ụdị ihe anya kwụsị ọfụma ma ụmụ gị niile ọ bụrụ na ị buli afọ oyibo chenji enye ị na-ekpochapụ agbụrụ gị ifuru onwe gị n'anya ifuru agbụrụ gị n'anya ịchọ ụka agbụrụ gị kpochapụ ya bụ ọ bụrụ na ị na-eme ụdị ya nwanne m biko chenji enye ya bụ inego ndị royalti anya fụ ka fa si abụ afọ ahụ na-adịgide na-esofa ejili malụfa fada echenji Latin name ma Spanish name ma German name ma ihe ọbụla o nwere afọ eji malụfa Williams ma Charles ma Elizabeth ọ bụ afọ eji malụfa Andy culture fa bụ onye amama gị bụ eze ma ọ papa gị nwa mbụ ga-abụlili king ma ọ queen ọ bụ nwoke ọ bụ nwaanyị ada asụ anya queen nwụrụ anwụ ọ bụ ya ka olutu maka ọ bụ ya bụ nwa mbụ ya bụ nwa mbụ na-enwe isi ọma n'ala Igbo anyị asị mba na ọ bụ nwaanyị na-achọ nwoke diọkpara mana na Britain onye nwa toto ụtọ kwesị ya bụ onye nne na nna ya bụ eze nwa mbụ ga-abụkwa king ma ọ queen ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị ọ bụ ọkwa nke a na-asụsọ ụmụ nwoke n'akwụkwọ maka ihe nchọpụta nke ikpeazụ a bụ ndị niile na-abịa student visa na-abịa agụ akwụkwọ bụ ụmụ nwoke onwego nwoke gwara ụmụ ya na ọma nzụfa na fa bụ nwaanyị fa ji enu ọdị na kọndishọn o ji gaa azụfa bụ fa ji enu ọdị fa nụọ dị n'ọnya bụ sọsọ nri kọndishọn o ji gaa akpọpụfe obodo oyibo ọkpọfugo ụmụ nwoke anọ ụmụ ya dị 8 ụmụ nwaanyị anọ ọkpọpụ anọ nwoke ụmụ nwaanyị si na bachi ịgụ akwụkwọ o wee sịba na unu bụ nwaanyị for that ọ yara akpọpụ unu ihe akpọpụ nwaanyị gị ka o jee gụọ akwụkwọ maka ịbịago na mba United Kingdom ụmụ nwoke be anyị gbagotego ọbịa ịgụ akwụkwọ bụ aja fadịcha single and fa na-achọ nwaanyị fa ga-anụ ọ ga-adịlụ izi ịfụ nwaanyị ya bidonu send bụ ụmụ nwaanyị abroad ọ ga-abalị ya ọ ga-emekwu ya ọgwụ akwụkwọ mara ihe ọ ga-emekwu ya ọnụta di ọnwa fuefu nwaanyị bụ nwa ihe na-amụ isi ga-abụ eze echi o nwere nwoke mmelie zụchasị ụmụ nwoke rapụ ụmụ nwoke gbachaa akụlụgheli o nwere nke bara uru emechi ụmụ nwaanyị abachacha uru wee chukwunyere ụmụ nwaanyị aka ọ bụrụ na vanụtata ji ego lọv kwa afa ọ bụ fabia na-eme ihe n'ezinụlọ ya bụ ndị be anyị ya bụ mmadụ eji a na-ekwu maka ya na a na-agbasa ọ bụ ndị ọcha bụ ihe na-akụzili ndị be anyị ya bụ anyị nwere kọlchọ ndị United Nations ma UNESCO na value culture na-erecognize so ka anyị ghara imebi kọlchọ anyị ụfọdụ ndị na-erecognize ụfọdụ rapụ ụfọdụ onwere nke dị adịrọ mma ka ọ si recognize like afa unu na-abụcha ụmụaka afa nkịta ọ bụ ịkpafufe akpafu ụmụaka na-ekwe kọlchọ ọzọ ụmụaka ịzụcha ụmụaka zụọ gị ọ bụ ka ndị Igbo si debie na-atụ ya n'ilu na-ekwu ya n'okwu ndị Britain ebelivuru na ya fa belivuru na just ka mụọ nwa na ka ị wee represent ya onwe gị ọ bụrụ ka ọ bịa zụbakwa gị maka gọọmenti debere ịgụ akwụkwọ free ọlụ dị ya onye ọbụla ga-alụ nwa ọlụ ọ bụ once in a while fa gbakọta sikwa na kwe na my family na my family fada eje ofu onye ebuli ibu n'isi ọ na-anyị fara na-azụ nne na-azụ nna
mana ndị Igbo kọlchọ anyị bụ imechi izụkwa nne na nna ụmụaka anyị amụ n'obodo oyibo ihe akọwalụfa kọlchọ anyị fatonitekwa fa ga-enyekwa aka mana ịkọwalụfa fa mechekwa efe emebekwa ka ndị Britain fa ama mbịakwazụ fa ama nne gị anya so bido taa na-akọwalụfa ka fa ghọta maka na ebido taa na-eme ọ ya adịkwa mma. Nke ka njọ nna asị unu kwụsị bụ unu abụzi na ụmụaka afọ oyibo chacha. Ọ bụrụ na ị bụrụ nwa gị afọ oyibo bido kịta akagbuo onye kachapụ ya ozugbo jos kachapụ ya ịkachapụ ya taa imere ọfụma ịkabidokwa egboo wee mebe ọ dịbere late mana ọ bụrụ afọ ahụ na-aga ọ bụ afọ asị ọ bụrụ ezigbo afọ ya ka ọ bụ afọ amapịata from somewhere ya ị na-ede agwa nwa gị eziokwu ị na-edisive ọ bụrụ na ị na-asụrụ nwa gị asụsụ abụrụ asụsụ Igbo bido tata akwụsị ya maka gịnị ị na-akpafu nwa gị akpafu ọ bụ deceive o nwere deceive karịrị anyị. Onye ọbụla na-asụrụ nwa ya bekee sọsọ bekee nwa ya da anụ ọ bụkwa onye Igbo nwunye ya bụ onye Igbo ị na-edisive nwa gị ahụ edisive ifuru agbụrụ gị n'anya ịchọ ka o kpochapụ ya bido taa akwụsị ya. Anyị bụ ndị Igbo Class World na-ekwu ọ bụ na mba United Kingdom ka anyị si were asụsụ Igbo na-ewenegele unu n'ala Igbo maka a sị na asụsụ Igbo ekpochapụgo n'ala Igbo na ọdị ozi dị adị ya ka anyị ji wee si ọnwụ si na ọma mme na ndụ anyị ama nkwe ka agbụrụ anyị kpochapụ ọ bụ abụmọnụ na agbụrụ mmadụ kpochapụla ekpochapụ ejiri eke oge ọnụ ị ga-ebe akwa ihe agbapụ ụchụ ihe asị na ọma nle mana ka ihe iji ga-eji aka gị wee na-ekpochapụ agbụrụ gị amara m isi amara m ọdụdụ ya ka m ji na-apụta na-akọwa ya kịta ka ndị amatara wee mata maka ọtụtụ amata adịchacha fachie na fa na-eme ihe dị mma mana ọ bụ ihe jọgburu onwe ọ jọgburu udene ma sigbuo nkakwụ ọ jọgburu udene ụmụnne ọ jọgburu udene sigbuo nkakwụ ya bụ unu atraizikwana ya trai unu emezinye ya bụ ana m agwa unu kọlchọ ndị Britain ndị ọcha ịma na be anyị iji ebe boyfriend gị na-achọ ka onye gị ego ma ọ bụ di gị na-enye gị ego mana ndị ọcha ịbịachakwa ị ga-eji ụgwọ moto gị na ije restọrantị ibulu girlfriend ya ọ na-egolu ị na-eme ọda emeche onye ọbụla ewepụta bank pass ya kwụọ ihe adịghị n'anya ma ego ọ dị adịghị n'anya maka ego na-adị steady gbodo so onye ọbụla ji ego onwere onye na-egwuchela ibi akpọlie isi na ọga saa ịmago fada emekwa ya fa na-akpọ gị afa gị direct gaskia ya bụ ị na-emekwa okomoko jide ego gị bụrụ ọganyala ịbịa n'obodo oyibo amara onye bụ ọganyala ịbụkọ ọganyala na ọrụbe gị onye ọbụla na-eliju afọ onye ọbụla na-anya moto a na-atụ ụtị a na-adashi mmadụ adashi ije na webụsaịtị ifu onye si bịa buru moto abụrụ achievement mana be anyị moto na-abụ achievement kedu ụdị moto ọ na-anya now ndị Britain fa na-emedi gị ịgagharịba agagharị maka na o nwere ịgagharị gị agagharị ọya ga-atụ gị maka oyi na-atụ ị ga-edebenete moto gị fa na-eme encourage gị na-agagharị na-aba bọọsụ na-amapụta na-amanaga ị na-amapụta ị na-amaba bọọsụ ọzọ iwere ụkwụ na-aga hard work maka ọsụsọ ada agba gị ị ga-aya high blood pressure ị ga-aya diabetes ị ga-aya stroke ị ga-aya heart attack ọ bụ ya ka m na-achọ ka m kọwara unu maka na moto abụọ dị achievement n'obodo oyibo chacha a na-adachi mmadụ moto adachi a na-etufu moto etufu ịchọ ije tụtụrụ moto shipuo ma friji ma ịma eletrọniks ije na-atụ ụtụ ya onye nke mere isi ike ọ da alụkwa ya alụ bulie tọmpụọ ya bụ ada ajụkwaghị ụdị moto ị na-agba sọsọ fonu mmadụ igoro ga-egonwulie moto ifụkwa ya o were ụkwụ na-aga so fonu enwe ike dị ya mkpa ogo onye 5,000 pounds ma 200 ma 100 pounds fonu o welie na-agagharị o were ụkwụ na-aga ya bụ ụmụnne ka unu mata ndị iche dị na ya ka unu jisi ike gbado nke unu anya ma unu ekwene ka o fuo maka ebe anyị gara etogo aka ya bụ adịrọ m shọ na anyị ga-anachigetekwa azụ ma ọ bụrụ na unu atụkọrọ aka adịrọ m shọ nya ka m ji na-ekwu ekwusi ike adịrọ m shọ na agbụrụ anyị ga-abịakọtakwa ọnụ wee nya bụ ma fefune maka ọdụ m kafe nya afọ agago ebetela aka journey of no return anyị na-akpọ onye ọbụla
n'Igbo Class World. Unu bịa na Facebook page anyị, like anyị, kpọtụ ụmụ unu n'Igbo Class World ebe a na-akụzikwa Igbo. O nwere ndị nkụzi na-akụzili ụmụaka Igbo kwa Satọde na ụka. O nwekwara nwanne anyị nwaanyị dere akwụkwọ Chiamaka Akụebu. Unu jisi ike wee bịa tụnyeli ya. Chekwele ka m weta akwụkwọ ahụ, cheli ka m gosi unu. Ihe esi achịtago m akwụkwọ ahụ na akwụkwọ eji akụzili ụmụaka ihe n'Igbo Class World na-enyi ya. Ọ bụ nwanne anyị nwaanyị akpọ Chiamaka Akụebu. Ifuru afịa unu furu afịa, unu gụọ akwụkwọ, unu gote enyi na-agụli ya nwa gị kwa mgbede igụọ 1 page, kwa mgbede ị na-asụrụ nwa gị asụsụ gị. Ọ bụ maka na anyị fụrụ na Igbo na-ekpochapụ ka anyị ji wee si mba na ọma mkpụ omume na-enyi ya ndị Igbo na-enyi ya. Unu furu ya, ọ bụkwara Igbo. Ọ bụrụ sọ na igoli ebe isi, ọ bụrụ sọ na igoli akwụkwọ bụ isi na akwụkwọ ya agụ. Ihe achọkwa onye nkụzi Igbo ga na-akụzili nwa gị ka ọ wee bụrụ ezigbote onye Igbo, ka ọ ghara ịbụ adịkporoja onye Igbo, ka ọ ghara ịbụ awalawa onye Igbo. Maka na onye Igbo amara asụ Igbo abụrụ onye Igbo, ọ bụ adịkporoja onye Igbo, ọ bụ bushman onye Igbo, ọ bụ gịnị, awalawa onye Igbo. Ya bụ ịbụrụ nne bụrụ nna na-eme nwa gị ihe a, ị na-eme nnukwute ajọ ihe, ị na-akwa emeti ya bụ cherelie ma cherelie. Ya bụ icherelie taa ọ ya adịkwa mma. Misteki ahụ ka ọ razie na one ahụ, biko otega anyị sụba ka anyị mata ihe ya, ka anyị ji agụ egwu na-asị ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo were nweta asụsụ ha. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta ọdịnala ha. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta asụsụ ha bak. Ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo were nweta ọdịnala ha. Anyị nwe mmeri, anyị nwe mmeri o, anyị nwe mmeri, chi anyị emeriela o. Anyị emeriela, obi n'igwe emeriela o. Anyị emeriela, ọdịnala emeriela o. Anyị emeriela, obi n'igwe emeriela o. Anyị emeriela, ọdịnala emeriela o. Igbo Class lụsi bọọlụ ike ka ọ wee dịrị ndị Igbo na mma o. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta ọdịnala ha o. Ka anyị lụsi bọọlụ ike ka o wee dịrị ndị Igbo na mma o. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta ọdịnala ha o. Anyị nwe mmeri, anyị nwe mmeri o. Anyị nwe mmeri, chi anyị emeriela. Hey! Anyị emeriela, obi n'igwe emeriela o. Anyị emeriela, ọdịnala emeriela o. Ya bụ jisi na ike ka ndị ilo ghara ịmụ ụlọ amụchia ụlọ ọchị. Ọ bụ ya ka eji akpaligharị ndị Igbo, maka fa ejiri onwe fa kpali ihe. Ihe adụ so proud of yourself. Ịmago ihe eji Igbo na-agwa ndị ọcha okwu. Ya bụ ndị ọcha amara asụ Igbo, fa na-akwa anụ fa enwere afọ Igbo. Ọ bụ sọ ndị Igbo na-asụ oyibo, fa amara asụ Igbo befa. Ọ bụ sọ ndị Igbo na-asụ asụsụ niile ji isi pụta ụwa, mana fa anara anụ nke befa anụ. Kedu ihe a ga-akpọ ya? Ọ bụ amamihe ka ọ bụ nzuzu? Ọ bụ amamihe onye amara ihe ka ọ bụ? Ọ bụ amamihe onye mara afọ n'ala? Ọ bụ onye amamife tupu mma tụrụ ọbọ? Ya bụ ka anyị kwụsị ya. Ama m na ọtụtụ aghọtara wee na-eme, mana ka unu ghọta taa, unu akpọchi n'obi unu chelelie taa, ọ ga-adịkwa ezigbote mma. Ya gazielu unu ise na-enye akwụkwọ ahụ na-enye o juru eju buku 1 wee ruo na 12. Ya bụ ihe eji nwe ekuzi ma mahadum. Ya bụ akwụkwọ abụọ akwụkwọ kara aka kajara akaja. Ọ bụ kajara akaja. Ngwanụ ka emesịa ka ọ dị na mgbe ọzọ ise.